ezi atụmatụ banyere etu a ga-esi kwalite asụsụ Igbo maka ọganiru ndị Igbo niile. Ka anyị nabata ndị ga-eso tinye ọnụ n'okwu nke mgbede a. Maazị David Ukagwu, onye isi Foreign Commonwealth and Development Office Regional Team British High Commission nke dị n'Abuja. Ọdọgwu ka anyị na-anabata gị. Igbo obi Igbo ekele m unu, ndewo unu. Anyị na-anabatakwa Nwaada Amarachi Atama, ode na ọgụ mbem, ndị bekee kpọrọ ya poet, ozisa ozi broadcaster na onye ihe Igbo na-amasị, Igbo cultural enthusiast. Ọkwa naanị ofu onye na-asacha ihe niile a. Nwaada Igbo mara mma, anyị na-anabata gị. Anyị na-anabata ụkọ na ọkammụta Angelo Chidi Unegbu, ụkọchukwu nke Catholic Diocese nke Ọkigwe, ma ọ na-arụ ọrụ na Germany. Ụkọchukwu ọkammụta, anyị na-anabata gị. Ndewo no. Ndewo no. Anyị na-anabatakwa Nwaada Adeline Okere, ọhazi editor BBC Igbo. BBC Igbo na-agba mbọ pụrụ iche na ihe banyere ịkwalite asụsụ Igbo. Nwaanyị ọmazalụ gị na ndị BBC Igbo anyị na-asị no. Onye ga-ahazi okwu nke anyị ga-ekwu n'ụbọchị taa bụ Nwaada Ifeyinwa Ogbue, Adide, ada ndị ide mmiri na ndị Igbo ji eme ọnụ. A sị na ọ bụ okwu n'ikuku. Mbọsị a mụ na na-ekwekwa sị na ọ bụ onye ekwuru ekwu. Ndị on-air personality. Ọkwa n'ọba redio nke dị n'Enugu ebe a ka ọ na-eme ihe ekwuru ekwu ahụ. Adịdị, anyị na-anabata gị. Ndewo, Igbo mama no. Ebumnuche anyị bụ na mkparịta ụka nke a ga-enye aka kwalite mmụọ ndị Igbo ka ha nwee mmasị na ịhụnanya n'ebe asụsụ Igbo nọ. Ka nyefee anyị niile n'aka Nwaada Ifeyinwa Ogbue, Adide, nwaanyị ọma asụsụ Igbo na-atọ ụtọ n'ọnụ, ka o duru anyị n'ịga n'ihu na mkparịta ụka nke a. Ndewonu. Ndewo chai ịgbanikazi ona daalụ shinne daalụ nnọọ nke uhuruchi a. Anyị ga-agbapịa ọsọ n'oge a na-eche mmadụ n'ọkwa mmadụ na-eche oge. Ya ka anyị chọrọ ka anyị tinye ebe ọnụ n'okwu ozugbo otu anyị zukọgoro ka anyị dọwa okwu agba ka ọ kwee onye ọbụla wee ghọta maka ndị na-esonyere anyị n'ikuku. Ọkwọ njem nkwalite asụsụ Igbo ka anyị nọ ife a. Ya ka anyị ji wee sị ebe ọ bụ na tata bụ ụbọchị ewepụta iji wee cheta na ọ dị mkpa na njirimara ndị kwesịrị ka a na-akwalite. Anyị wee sị ka anyị chịkọba ya bụ emume ka onye ọbụla wee sonyesie ike n'ịkwalite asụsụ Igbo ebe ọ bụla onye so ya nweta onwe ya. Ya ka anyị gbapịa ọsọ ozugbo. Ọ bụ na ị nele anya ịfụ na ihe anyị ji wee gbakọ bụ maka asụsụ Igbo anwa, maka ọganiru ndị Igbo. Na mbụ anyị ga-achọ ka anyị sigodo na m ka anyị matagodo asụsụ Igbo anya. Anyị ga-asị na ọ na-aga nnọọ n'iru otu anyị si afụta ya ka ọ na-anwụzi na-anwụnwụ anya, maka na ọtụtụ oge na-abụ izute ụmụaka agba ọfụrụ anụnwa nwere ozi onye a ga-asị na ọ ma ihe gbasara asụsụ Igbo a. Ịjụọ ya ajụjụ ọ ghọtara ife ị na-ekwu, ọ bụrụzia na ndị nne na nna rapụziri omenala na-emezi omenelu fa na-eche na ọ bụrụ na ụmụfa asụrụ Bekee na fa ama akwụkwọ maọbụ na fa ama ihe a na-eme na fa ama abanyenwu na otu anọ na ya n'ụbọchị ndị a. O wee bụrụ ife jọgburu onwe ya maka na ọ dabara chacha. Ihe a bụ njirimara ndị ya na ọ kwesị na onye ọbụla ga na-asụnye bụ asụsụ Igbo na-akwalitekwa ya n'ụzọ pụrụ iche. Ka anyị bidogodu na ya bụ okwu akpụ n'ọnụ. Ọ dị gị ka ga-asị, ọ dị m ka anyị bidogodu n'ebe ị nọ
Maazị David Ụkagwụ agbanyeghị na ọ bụrụ ndị iti fasino ladies first mana anyị chọrọ ka anyị bido kene n'ebe nọ Maazị David Ụkagwụ agbanyeghị na Amarachi ata maka etinyekwa ọnụ n'otu aka ahụ mana ka anyị bido kene na ya bụ okwu maka enwere ka ndị mmadụ si asọgasịzi anyị ọnụ na-asọkasị anyị ọnụ na asụsụ anyị na-anwụnụ anya n'oge na-adịrị anya echezọzie maka ya kpamkpam ya bụ asụsụ Igbo anyị wee sị ka anyị jụ kene n'otu anyị si afụta ọnọdụ a asụsụ Igbo a ọ dịghị ka otu ndị kachasị ndị UNESCO otu ha si sọ anyị ọnụ si na ekwekata mpe ihe dịka afọ 2025 na ama na-anụzi mkpatụ anyị ebe ọbụla na anyị anwụchazie ncha mana echiche gị kedu asụsụ Igbo a ọ dịghị nnọọ ka ọ darugo ana ka ọ ka na-ada ka aka nwere olileanya na ọ ga-ebini Maazị Dave ka anyị bidogo n'ebe ị nọ onye nchịkọta okwu ndewo dịka isi kwuo asụsụ Igbo bụ ihe o kwesịrị ka mmadụ niile na-akwalite na-eme ka ọ na-aga nke ọma ka anyị meekwa ka olu anyị efula n'obodo anyị nọ n'ime ya tupu m etinyekwa okwu n'ime ihe ajụjụ ị jụrụ ndị Chinese na-asị na ịchọ ka imegbuo mmadụ ịchọ ka mmadụ amaghị ebe o si bịa ma chefuo onye ọgwụ kụziere ya asụsụ gị so ihe ndị Chinese na-eme ewu na ha na-akụziri ndị mmadụ asụsụ ha kụzichara ndị mmadụ asụsụ ha echefuarakwa ebe ha si bịa ilezikwa n'anya ga ahụ na anyị awụ ndị Igbo anyị agagharịchala obodo dị iche iche n'ụwa onwe ebe ị ga-aga n'ụwa a na ị ga-ahụ onye Igbo ihe mekwara n'onwe na ndị Igbo niile ebe ha gara ha ewere onwe ha ka ndị ebe ha nọ sụwa asụsụ ebe ndị ha nọ ya merekwa ya dịkwa ka anyị echefuwala asụsụ anyị ebe anyị si bịa kama ndị UNESCO tụrụ atụmatụ a ka anyị were ya na-echeta na ma anyị akpọ asụsụ anyị mkpa ma ya akwalite asụsụ Igbo ọ ga-adị ka asụsụ Igbo anyị ga-echefu ya ya wụrụ ihe akụkọ kama ilere anya gị ahụ na o ruola afọ 9 kanza afọ 2012 ka ha mere atụmatụ a na by afọ 2025 na asụsụ Igbo ga-awụ ihe akụkọ kpọ elewekwa anya ga ahụ na ọ fọrọ nwa afọ 4 ka 2025 rue ajụwakwana kamgbe ha mara atụmatụ a na ndị otu anyị si na-eme ka a na-akwalite asụsụ Igbo ileruo anya ga ahụ na ọtụtụ ndị Igbo dị iche iche na ha agba mbọ ka a na-akwalite asụsụ Igbo ka olu anyị efula ndị skuul na ha eme nke ha gọọmenti emeela iwu ka a na-akụziri ụmụaka praịmarị skuul okwu ala nne na nna ha ka ha were na-amụta asụsụ Igbo asụsụ ebe ha si pụta ndị nọkwa na mahadum na ha akọwakwa otu a ga-esi na-asụ asụsụ Igbo so ihe a niile ewu ihe o kwesịrị ka edekọtacha ọnụ ma na-agba mbọ na-akwalite asụsụ Igbo ka asụsụ Igbo adala ada ma anyị emeghị otu a anyị ga-ahụkwa na afọ 4 na-abịa abịa asụsụ Igbo nwere ike tụgharịa bọtụ nke ọ na-aga awụ ihe anyị na-ayọ Chineke ndị Igbo na-asị tọfịa akwa kama ihe ọjọọ ga-eme so asụsụ Igbo wụ ihe o kwesịrị ka mmadụ niile kwalite mee ka ọ gazie ka mmadụ niile na-asụ na-ede ala Igbo amụrụ m na Lagos ọ bụ mbọ nne na nna m mere ka m nwere ike ịsụtụ asụsụ Igbo otu a m na-asụ makwa mbọ ọbụla onwe m na-agba n'onwe m ka m were mụtatụkwa otu a si asụ na-edekwa asụsụ Igbo Chukwu ga-eme ebere anyị niile ma ihe anyị na-eme taa na mmemme a na CFM kpọkọtara anyị ka anyị were kparịkọta ga-eme ka asụsụ Igbo na-agakwa n'ihu ka o wee na-ada ada kama ewere ya na-ebulite elu ndewo Daalụ Dave ife abụrụkwa ife Chukwu ga-eme ebere ife abụkwa mbọ anyị ga-eji aka anyị gbasibe ike maka na ọkwọ mmadụ bụ Chukwu a na-afụ anya ọ bụ ọkwọ nke so Chukwu ga-eme ebere na ọkwọsị gbagba mbọ eziokwu mmadụ Amarachi kwenyekwala kedu ọ dịghị nnọọ ka ya bụ asụsụ oge afọ na nchazi na ka nwere olileanya Nwada Amarachi
adịghị ekelekwa m gị amakwa m onye ọbụla na n'ọnụ m ndị Igbo ekelekwa m kelesi unu ike ọ dị mma tupu m ebido mgbe m na-ekene ama m na-emepebe m maikrofon m wee kwuru na-aga ya bụ na m ga-ejigodo olu ndị be anyị olu ndị Nsụka wee kelee unu alụ anụ ekelechie m ike maka na ya na-emekwanụ taa kwa asịrị nnọọ mother tongue day adịde ikwu eziokwu bụ na ọ eziokwu na o nwere ka asụsụ Igbo si wee nọrọ anyị n'anya ọ ka mma na anyị gwara onwe anyị eziokwu maka na ndị Igbo sịrị na ọ bụrụ na atụọ elu nkirika nkata onye tara afọ amara onwe ya ọ na-adịkwanụ mkpa ka ndị Igbo na-agwa onwe ha eziokwu anyị mara ọnọdụ asụsụ anyị nọ onye ọbụla bụ onye Igbo mara ọnọdụ asụsụ anyị nọ mana ilekwana ya hụ na afọ ole gara aga dịka ka m were afọ 5 ma 10 kịta na ọ dịkwa ka ndị a na-agwa ya bụ okwu ojizi nwayọọ wee na-arịbatụ na ntị ha ị na-anya hụ na ọtụtụ ndị nne na nna bụ ndị na-agbazi mbọ ka ọ na-adịzi ha ka ọ nwere ihe ha ga-enwere ike menwe ka ụmụ ha sụọ asụsụ Igbo maka na ị na-anya ihe dịka afọ 10 gara aga onwe onye gbasazi onye ọbụla ebi m n'Enugu adịdị nọ n'Enugu onye ọbụla ị hụrụ na ị na-agwa ya okwu nwatakịrị ọ na-asụrụ gị nya ihu nwatakịrị ahụ ya bụ Okechukwu ijiwa ya gịnị bụ Okechukwu ma ọ dị họpụta ọ ma ịhụkwana onye na-azụ Okechukwu maka na onye ọbụla bidoziwe stonu na Cyril na Sandy na ihe niile hapụzi aha anyị mana ị na-anya gọtụkwa ka jizi nwayọọ wee na-alọghachi azụ ya bụ na ọ eziokwu na asụsụ Igbo nwere ka o si wee nọrọ ọ dịka were otu ụkwụ wee nọrọ ụkwụ ahụ o ji wee nọrọ esisighị ike mana ọ dị ka ndị Igbo ji nnọọ nwayọọ wee na-anụ ya bụ mkpu a na-eti o wee dịkwa mkpa anyị ga-agwa onwe anyị ụmụaka nọ n'akụkụ anyị a na-asụ asụsụ anyị maka na ọ bụghịkwa na ndị okenye na-asụ asụsụ bụ na asụsụ adịgo ndụ na asụsụ dị ndụ bụ na ndị a na-amụpụta ndị na-etolite etolite na-asụ ya bụ asụsụ onye bụ na asụsụ adịrị na-aga ọ bụrụ na ọ naanị ịna ya na akụkụ ebe ị nọ ọ bụrụ na ọ naanị ndị okenye ndị nne na nna na-asụ ya bụ asụsụ nwanne m gwa onwe gị eziokwu na asụsụ a na-anwụ anwụ oge adịghị anya otu ahụ ndị okenye si anwụ na-aga otu ahụ ka asụsụ ahụ ga-esi na-anwụ na-aga o nwere mgbe ọ ga-eru ịhụzia na anyị kwụna anyị ga-agwa onwe ya eziokwu ị ga-ama na kịta otu o si dị ugbu a na ọ fịara arụ onye Igbo ịsụ Igbo ghara itimewa bekee o siri ezigbo ike onye Igbo ịsụ Igbo sụgide Igbo garuo ka nwole ya nkeji 5 nyara ịtụnye otu mkpụrụ okwu maọbụ abụọ bụ bekee n'ime ya onye gwa gị na asụsụ anyị nwere ka o si wee nọrọ ọ bụrụ na ị na ya n'akụkụ gị ọ bụrụ na ụmụaka nọ n'akụkụ gị anaghị asụ asụsụ olu anyị bụ olu ndị Igbo jiri aka gị wee zaza onwe gị ya bụ okwu ị mara na o nwere ọrụ dịrị gị maka na ọ bụrụ na anyị na-eti mkpu abụ na ọ pụtara ọ bụrụ na itiche ya bụ mkpu ị na-ekwe ya n'akụkụ gị hụ na ụmụaka niile nọ n'akụkụ nwere na-asụ asụsụ Igbo ma ha bụ ndị Igbo nwanne m na nwanna m biko jiri ugbu a gwaba onwe gị eziokwu anyị niile kpọọ ya mkpa otu ahụ echekwa m na asịkwa na mgbe eji teta bụ ụtụtụ ya mana o nwere mgbe ọ ga-erukwa ịhụkwa na ụtụtụ ahụ na chi ejiena mgbe ị ka na-eche na ọ bụ ụtụtụ ya bụ na asụsụ anyị asụsụ Igbo nwere ka o si nọrọ mana ọ na ha ọ dị ka ya bụ okwu nwezi ka o si abanye etu ụfọdụ ntị onye abịa anyị ji mere ha dalụnwada Amarachi ka o si gbatakwuru iPhone na adịrị nke ka ime ọkụ ịma na unu na-agbanụkọ na BBC Igbo na-agba mbọ nke dị egwu mana m ga-ajụkwanụ gị agbanyeghị mbọ niile ahụ unu na-agba ịzachalụpụ onye nke Chineke bụ Reverend Father Angelo azachalụkwa ofu ajụjụ anyị chọrọ ịma bụ iche na gịnị mere na ndị mmadụ adịghị enwe mkpali maọbụ mmasị ịkụzi ụmụ ha ya bụ Igbo maọbụ ịdị na-asụ ya maọbụ na-ede ya ede isi nche na gịnị kpatara ụdị ka akparamagwa dị n'ebe ndị mmadụ nọ m ga-asị ka m bidogodi n'ebe o si metụta anyị nwa ịma na BBC Igbo ihe mere ndị BBC jiri bido BBC Igbo maka ihe ahụ UNESCO dere na asụsụ Igbo ga-ala ejikwanụ maka ya malite BBC Igbo ka ahụ ebe a na-akwalite asụsụ Igbo onwe ya mgbe anyị bidoro na ya na-akpọ ndị mmadụ ka ha bịa nwee mkparịta ụka aga m akpọ ha aha ebe a n'ihi na ha bụ ndị ama ama ha bụ ndị mmadụ ma ama ajụjụ izizi ha ga-ajụ anyị bụ mkparịta ụka ọ ga-abụ na Bekee ka ọ ga-abụ n'Igbo
anyị sị ha na ọ ga-abụ n'Igbo ha sị anyị ha ka m chee maka ya m ga-akpọghachite gị ruo ugbu a agaghị akpọghachite anyị ha agaghị achọ inwe mkparịta ụka ahụ ma ndị ọgụ egwu ma ndị na-eme ihe onyonyo ma ndị Igbo ọgaranya anyị ma ama ihe abịa dị anyị ihe mwute n'ihi na ndị anyị na ha soro bido ihe BBC a ndị nke ọzọ ebe m nọ n'ala ha ozugbo ha nụrụ na BBC nke ha ebidola ha niile were aka ha niile nnabata ya na-asụ ya bụ asụsụ nke ha anyị na-ajụkwa onwe anyị ndị BBC Igbo si gịnị kpatara ndị Igbo anaghị achọ ka a na-asụ asụsụ a asụsụ Igbo ihe anyị hụrụ bụ nke mbụ ajụjụ izizi ha na-ajụ anyị bụ anyị ji ya akpata ego ịsụ asụsụ Igbo ide asụsụ Igbo ịgụ asụsụ Igbo ọ ga-enye anyị ego n'akpa anyị mba ọ ga-akwụ ụgwọ ụlọ ọ ga-eme ka anyị bụrụ ọgaranya mba elekwa n'ụlọ ọbara ihe ahịa nwa na-ajụ anyị nwa si asụsụ Igbo enweghị ihe ọ na-enye ha ya mere ha achọghị ịsụ asụsụ ahụ ebe mụnwa bi na Lagos eto m na Lagos amụ m na Lagos mana mgbe m pere mpe ha na-eme nzukọ ndị obodo anyị anaghị asụ bekee ọwụ Igbo mgbe ọla emere ọgbakọ ndị Igbo ọbụla a ga-eme ya n'Igbo mana ihe na-atụ m anya ugbu a ma ihe a na-akpọ edemede nzukọ gara aga ihe a na-akpọ minutes a na-agụkwa ya n'Igbo mgbe ahụ ka m bidoro na-aghọta ma na-anụ asụsụ Igbo mana ugbu a m gara ọgbakọ ndị obodo anyị bekee ha na-asụ na-ajụ ha sị gịnị kpatara ya na-asị maka na ọtụtụ n'ime anyị anaghị aghọta asụsụ Igbo ya mere anyị jiri ji bekee na-agụrụ ha ihe mere na ọgbakọ gara aga biko ọ bụghị sọsọ anyị nwa ha n'ebe a kwesịrị na-eme ya ka ọ bụrụ ihe ejiri mara anyị gaghị ahụ onye India ma ọ bụ onye Chinese nọ na London ebe ha na-enwe nzukọ ha ma ị na-asụ asụsụ ha ma ị naghị asụ asụsụ ha ga-asụ asụsụ ahụ gaa n'ihu ọ ihe anyị nwa ga-etinye uchu na ya mgbe m pere mpe anaghị m anụ bịa n'Igbo o ruru mgbe o ruru papa masị m ọ kpọkọrọ ndị be anyị ụfọdụ ụmụnne m ha sị ha gwara anyị sị na ọ bụrụ na unu agaghị asụrụ m Igbo agwala m okwu ịchọ ihe ọbụla n'ụlọ akwụkwọ jee mụta ihe ga-ajụ m tupu ị bịa jụọ m ihe ahụ ebe ahụ ka m bidoro ị ga-asụrịrị ya n'asụsụ Igbo biko etozela otu m ga-esi gwa dadi ya kpọ ya mpa ọsị mkpọ ya mpa mpa ọsị ya biko achọrọ m ịgwa ya na anyị chọrọ akwụkwọ na skuul ọ dị mma iru ebe ahụ esi ya mpale achọrọ m ụdị akụkọ a otu m siri mụta asụsụ Igbo anọ m afọ 8 wee bido na-asụ ya bụ asụsụ Igbo ama asụ ya mbụ ya bụ na anyị tinye uchu ihe a ga-abụ ihe ikpeazụ daalụ Chineke biko onye nke Chineke ịma na ị ga-azachalụ nke a tupu m wee bazie na nke gbara ọkpụrụkpụ nke bụ obucha nje bụ nsogbu nke kpụ ọkụ n'ọnụ mana ka ịzachalụgodo nke a nwaada Adeline zalụ ke ife ọ dị gị ka ya mee na ndị mmadụ adịghị enwe mkpali ịsụnya bụ asụ maọbụ idekwa n'ihe ede ma ndị okenye ma ndị ụmụazị na-amụpụtazi kịta adịghị emezi ka anya bụ asụsụ na-agafe si n'aka fere aka ka iche na ya kpatara ya nwada Ifeyinwa ekerekwara m nwada Adeline nke BBC Igbo maka ka o si wee zaa ya ajụjụ zara ya nke ọma abụghị m naanị onye ụkọchukwu oge m gụrụ akwụkwọ mere dọkịtareti n'oyibo ihe m gụrụ maka ya wụ akụkọ nke ụka ya wụ ihe gbasara akụkọ na-atọ m ụtọ rinne ewetakwana unu na enwere m ike ịkụ otu akụkọ ma ọ bụ abụọ iji zaa ụfọdụ ajụjụ unu ga-ajụ tata
ihe kpatara ihe ndị a karịrị akarị ndị Igbo ji enweghị mmasị n'asụsụ ha. Ịgwagodo anyị ole na ole. Ese biko. Ịgwana anyị ole na ole. Ole na ole ha chọrọ ikwu ugbu a. Ihe mebiri na mbido mmiri ndị Igbo za mmiri si n'isi gbara. Ndị Igbo mmiri ya gbara. Ajụjụ na anyị ga-ajụ onwe anyị wụ enweghị mmasị ịsụ Igbo a ole mgbe o bidoro. Ọ bụrụ na dibịa gbara ndị nne na nna anyị ndị okenye mbụ ochie afa here ka narị afọ abụọ gara aga na enwere mgbe anyị ga-anọ na-ekwu maka ka ndị mmadụ enweghị mmasị ịsụ Igbo, ha agaghị ekweta. Ihe ndị a malitere oge ndị ọcha wakporo anyị. Ọwụhụ na ha wakporo anyị butere ya asụsụ ha, kama na oge e mere Berlin Conference nke e mere n'obodo Germany n'afọ 1885 n'oyibo, ha na ebe ahụ egburusie Afrịka, egburisiri ihe ka ndị mmadụ si ebikọta ọnụ. Ha gburisiri ya n'ụdị ihe nọ n'ala, akụ nọ n'ala. Ya akụ ebe ọla ị hụrụ onwe gị mgbe a na-egbu ihe ha nọ n'echiche ndị na-achọ gold bịa achọwa ọlaedo. Ebe a hụrụ ọlaedo emekọta ya ọnụ kpọọ ha Gold Coast. Ọchọchọghị inwe onye nọ n'ime ya. Otu a ka esi were chịpụta kerisi Afrịka. Ihe niile anyị na-akụ ugbu a, ebe ahụ ka nsogbu ya bidoro. Ka na Naịjirịa iji maatụ, enwere ebo tribe na bekee, ebo ihe karịrị narị ise achịkọtara ọnụ n'asụsụ dị iche iche, achịkọ ha ọnụ so ha sụwa English. Ụnọ na ihe na-ekwu ugbu a wee chịkọta ha ọnụ so ha sụwa asụsụ a, maka na ebe ọnwụ na ndị mmadụ ka nkụ nwere ebo dị iche iche, ọ gaghị adị mma ịsị ha onye ọ na-asụ asụsụ ya, a ga-enwe nsogbu maka ihe dị otu a asị ka a sụwazie ihe a kpọrọ English oyibo ka onye ọ na-enwe ike na-aghọta nwanne. Ebe a ka nsogbu bidoro. Mana nke kacha mebie ihe wụ mgbe a maliteziri ego akwụkwọ. A wee chọpụta na ndị gụrụ akwụkwọ na-enwezi ego. Ịmara na onye Igbo laikiri ego, ndị na-alaikiri, mana ndị Igbo laikiri ego. Ahụtala ndị gụrụ akwụkwọ na awakọtịmba, ndị gụrụ akwụkwọ wụ ndị uwe ojii, ndị gụrụ akwụkwọ wụ ndị nkụzi. Oge ahụ ndị mmadụ abịa yiwezie suutu kootu, kpọwa kootu, ndị ha kpọrọ kootu ahụ wụrụ ndị nwere ego. Abịa nwezie ndị ọzọ dị iche n'obodo, ihe wee kewazie obodo abụọ, ndị gụrụ akwụkwọ na ndị agụghị akwụkwọ. Ndị ahụ gụrụ akwụkwọ adị dịka ha bịa nwee ego. Ịma ndị Igbo onye ọ na-asị biko ihe nke bịara ọhụrụ, nwa m ga-esokwa n'ime ya, onye ọ na-eziga nwa ya skuul. Na skuul ahụ ka ihe niile a mebiri kpamkpata. Ndị Anglican ụlọ akwụkwọ ndị Anglican katọ mma nke ndị Katọlik wee kpa ha ka ha nọ gbuo asụsụ Igbo, gbunyụọ ya anya, abịa etinye iwu onye sụọ Igbo erie ya iwu. Ndị Anglican jikwa Igbo na-akụzi na nkụzi nke ha, nke dị nke Katọlik ewere bekee na-akụzi. Gịnị ka nwa bekee mere mgbe ọ na-ewe ọrụ? Abịa iwe ọrụ, ndị a ga-ewe ọrụ ahụrụ ndị nke ha gụrụ nke Katọlik na-asụrụ obi Igbo aha. Ndị nke Anglican aha skuulu ha enweghị ndị jichi ike aga ha na-asụ sọsọ Igbo. Gịnị meziri? A na-awụnazi ebe ahụ a na-asụ bekee, a na-awụrụ ebe a na-asụ bekee. Ịsụ bekee awụrụzie ihe eji ama onye so na ihe a na-eme. Ndị Igbo chọrọ iso na ihe a na-eme. Mana chelụkwa ewekwa n'iwe, ọ na-abụ sọsọ ndị Igbo bụ ihe wetara ya bụ bekee na mba Naịjirịa, unu ji bụrụzie ya n'isi, ọ na-anyị bụ unu bụ ndị Igbo. Kedu maka ndị ofe mmanụ? Ha na-asụkwa asụsụ ha, ọkwa ha so wee na-eje akwụkwọ ha na-ekwu okwu ya. Yes, ajụjụ ga-amaka nwaada Ifeyiwu. Ọkụ ị hụrụ ndị Igbo ha na-ekwu, ama m ma oge ije n'akụkọ banyere ka ụka si were bata na Afrịka, n'ụwa niile, ọwụ nsọsọ na Afrịka. Enweghị ndị soro okpukperechi otu Kraịst
karịrị ndị Igbo ka ndị Igbo ebe niile ewetara ozi ọma mana Germany mana ụwa niile enweghị ebe ndị mmadụ ji aka ha rụọ skuul karịkwa n'ala Igbo mana ofe mmanụ ihe na-ekwu enweghị ebe ndị mmadụ ji aka ha oge ahụ ndị ọcha bịara na ofe mmanụ ndị mmadụ aga were aka ha rụọ skuul ndị Igbo rụrụ skuul vileji ọwụna chọrọ ka skuul nọrọ na be ha obodo ọwụna chọrọ ka e nwee ụlọ akwụkwọ na nke ha enweghị ndị mere ihe ya mmasị ndị Igbo nwere isonye na ihe a na-eme enweghị ebe ọ nọ n'ụwa ọkwa ha njakịrị mmasị onye Igbo nwere ịbụ ụba mmasị onye Igbo nwere ịmụta ihe mmasị onye Igbo nwere enweghị ebe ị ga-ahụ ya ebe niile pụta obodo oyibo niile ihe anyị ji otu anyị na ugbu a oge o nwere ndị ụkọchukwu anyị na ha nọchi ebe a otu ụkọchukwu si Naijiria bịa onye Igbo o ji 3 months mụọ ka esi asụsụ German 3 months ihe ndị mmadụ na-amụtara ihe eze anaghị amụta onye Igbo nwere 3 months ya ụdị mmụọ onye Igbo nwere ịchọta ihe na iso na ihe ha na-eme enweghị ebe ọ dị so ndị Igbo nwere ike ha niile mmụọ ha niile echetaghị m na e nwere obodo ikekwa ihe dịka ofe mmanụ a ma ọ gaa ugwu Awụsa enweghị mgbe ndị mmadụ jiri asị bịa rụọrọ na ya ụlọ akwụkwọ vileji obodo ọ na-asị anyị chọrọ inwe ụlọ akwụkwọ nke ọ dịkwa ha gbara nkịtị ịrụ ụlọ ahapụ ndị Igbo kwara ya mkpa ihe ahụ eme ha onye ọwụna ewerezie obi ya niile were mmụọ ya niile ire ihe niile tinye ebe ahụ oyibo awụrụzie ihe ejizi mara onye ma akwụkwọ na onye so na ihe ọ na-eme ọkwa ebe ahụ ka nsogbu ya bi ọzọkwa dị ka ibie sọrị na-ewe iwe ọzọ dị ka ibi ya wụrụkwa anyị wụ ndị ụka mana e nwere ihe ndị mekwere mgbe e wetara ụka na-ada mma ụfọdụ n'ime ihe ndị a mere ndị Igbo elu ụzọ biko na-ewere nwere agwa asụ nke a n'obere bekee ihe a na-akpọ self-esteem maka na asụsụ a na-ekwukwa na akwa naanị ikwu okwu omenala so na asụsụ ịtụfuo omenala gị tụfukwe na asụsụ gị ọ bụrụ na ịhụghị onwe gị n'anya ị gakwa ha asụ nwa asụsụ ahụ abịazie weta ekwensu ọdụ eji oji ịmara onye Igbo ha onye nke na-eji oji ihe nka Igbo onye Igbo achọzighị ka onwe ya na obodo niile n'ụwa enweghị ebe ụmụ nwaanyị gbanwere akpụkpọ ahụ ha karịa ka ndị Igbo enweghị ebe ụmụ nwaanyị tiri isi n'ihe wivon a na-etinye ma ihe na-etinye ka ndị Igbo ihe ndị a bịara mee onye Igbo atụfuo ihe a na-akpọ ịhụnanya nke onwe the self-esteem chọwazie ịdị ka ndị ọzọ chọwa ime ihe ndị ọzọ na-eme isu Igbo awụrụzi esorokwana ihe ndị ahụ atụfuru isu Igbo abịasoro ihe ndị ahụ atụfuru ọkụkọ maa mma akpọ ya ọkụkọ bekee ọdụ ome ka ọzọ akpọ ya ọkụkọ Igbo akị maa mma akpọ ya akị bekee onye pa agwada agha asị dị Igbotik dị mere eme ka ndị Igbo abịa wụrụzie ihe onye nke Chineke ịma n'ihi oge anyị ga-achọ ka ị na-ewi ya nke mana ebe ọ bụ na ikwugo ọtụtụ ihe ka anyị sizie n'ebe na wepụtabazi ozugbo m ga-achọ ka ịzalụkwa ajụjụ nke na-esi ozugbo tupu anyị rafezie n'aka nwaada Amarachi ọzọkwa m ga-achọ ka anyị malụkene ka anyị sitezie n'ọnụ gị wee mata kedu ebe iche ke ndị iche ọ dị n'aka ịkwalite ya bụ asụsụ Igbo ebe ka anyị agbadokarị ụkwụ na n'ezinụlọ ka ndị ụka ịbụ na onye ụka onye isi ụka ya bụ kedu ebe iche ya bụ asụsụ Igbo kwesịrị ka ya ndị ọ dị n'aka ịkwalite ya bụ asụsụ Igbo ya sị na ndị ụka bụ ihe ọ kachasị na ịdị n'aka ka n'ezinụlọ ka ọ kwesịrị ibido ka n'ụlọ akwụkwọ kedu ebe ọ dị gị ka ebe anwa ka ọlụ kacha ime gịnị ịkwalite ya bụ asụsụ Igbo ya imene maka ajụjụ ya ndị ọ dị n'aka anyị niile mmadụ niile onye ọ dị mmadụ niile n'aka mana ị ga-asị gị kwuo otu a ana m abịa kedu ebe ị ga-asị na ọ ya aka ebe ọ kachara ịkpọdoghị ya gọọmenti ndị na-achị ọchịchị obodo ịhụ ndị na-achị ọchịchị obodo ọkwa ebe ahụ ka ewe isi ana m eji oge ejide na-ajụ ajụjụ a hepụrụ agbata m n'echiche bụ obodo m gụrụ akwụkwọ na mbụ oge m bịara obodo oyibo obodo Belgium
obodo Belgium bụ obodo nọkọtara a na-akpagbu ha akpagbu ndị a na-akpọ ndị Flemish. Asụsụ ha were na-anwụ, Flemish ya na-anwụ. Ndị French ya na-akpagbu ha, a na-asụsụ asụ French mana skuul mana ihe niile. Otu ihe a na-ekwu mgbe aha ekwuo Flemish asụ mba Flemish ahụ ha asụsụ eji agụ akwụkwọ na asụsụ ndị ime ọhịa. Ndị Flemish ya wee nọkọta otu si na ozuo bido ọgbaghara bido ọgụ. Ha nụcha merie ka ha meriziri abịa nwe ihe a na-akpọzi ihe anyị na-ayọ kamgbe ka eme na Naịjirịa ha jụrụ ajụ mpaghara ọwụna chi onwe ha a na-akpọ regional gọọmenti. Belgium asịzie ka ha mee regional gọọmenti. Ndị French chịa na onwe unu, ndị Flemish chịa na onwe unu. Flemish ya chọrọ ịnwụ anwụ ebinie gọọmenti. Asụsụ nwụchara ahụrụ asụsụ anwụwara nwụkwu ala. Asụsụ ebinikwe na skuulu niile zi gọọmenti etinye iwu dị ọkụ tupu ịga praịmarị from kindergarten from ọta akara Flemish ka eji akụzi. Nke praịmarị Flemish, sekọndịrị Flemish, yunivasiti Flemish. Bifo wee prọfesọ na yunivasiti nọ na Belgium ihe sọrọ gị nwara n'akwụkwọ ihe ị ga-ahụ ndị ọkammụta dị iche iche si ebe dị iche iche ha dịka ndị si Amerịka, ndị si Kanada bụ ịkụzi nkụzi agwa ha unu ga-ebu ụzọ ga mụọ Flemish. Ihu ebe ha na-amụ langweji ha gị mere ha ebere. But that is sorry please. O wepụ na ha mụtara ya agaghị enye ha ọrụ. Ya gọọmenti ndị na-achị ọchịchị ndị ọdịnaka ọ na ndị ọdịnaka betinyezie ya dịka iwu ndị ọdịnaka tinye ya dịka iwu otu a Naịjirịa dị ịhụ na ihe a dị mma ha ga-emekwa ihe ga-asọpụkwa ihe niile anyị na-ekwu. Sorry please. Ihe ga-enye aka ihe niile adị mma wụkwa mmụọ ọwụ na Naịjirịa bịa teta n'ụra so ngwa mpaghara ọwụ na hụrụ maka onwe unu. Ọwụ na-ekwu nke ndị ahụ ndị ga-etinye iwu dị otu a emekwaghị ihe ọwụghị ihe a na-abịa kwuo n'ọnụ ma ha na-asị Igbo ga-adị ikwuo na ọ ga-adị ọ na ọ ga-anwụkwa ya ka ihe dị anyị okwu chịkọtazi okwu gị na-achịkọta okwu m ọnụ ọwụna onye ọwụna ndị nne na nna ahụ gwara ọrụ ha maka na nne na nna amụọ nwa ebe anyị nọ na Germany ebe anyị amụ ha na nwa ahụ ga-asụ German. Ezinụlọ niile mma n'obodo Germany a nọ enweghị dị ebe dị iche iche ndị si Italy ụmụ ha niile na-asụ Italy, ndị niile si Turkey ụmụ ha niile na-asụ Turkey, ndị niile si ebe dị iche iche ndị si China ndị si ihe niile sọ ndị Igbo nọ ebe a sọ ndị Igbo enweghị nke otu na-asụ Igbo so otu kama otu nke a jọgbu onwe ya kama otu asịrị kama otu ihe nwere ike inweta ndị na-anụtụ anụ ha ikwuo ha anụ achọkwa mgbe ị gọrọ ha iyi mana enweghị ike ịnọkọta were ọnụ ha sụọ Igbo sọsọ na ndị Igbo ka ọ dị. Nne na nna kwesịrị nne na nna ka ọ dịkwu n'aka ị na-akwụ ụmụaka ahụ emeghe otu ukwu nwaada Adeline si wee na nne ya na nna ya si wee otu ahụ ka a ga-esi mee abịakwa na ụka na skuul ekwuru ndị ụka na skuul ndị ụka nwekwara ọrụ nke ha ịrụ maka na ọ na-apụta n'ụlọ ụka ife ikwu eziokwu ọtụtụ ihe mebiri na-ekwubo na mbụ o bidoro n'ụka abịa kụziwe nkụzi niile ahụ a na-akụzi gị na-ahụ bekee nọ n'ime ihe niile ahụ bekee ugbu a zi ịhụnanya ihe a na-eme na ụka dị iche iche abịara ikwe akpọ speaking in tongue anụbeghị m speaking in tongue emere mee n'Igbo mgbe a na-asọ niile anụnụghị nke emere n'Igbo biko anyị ga-ajụta ka mmụọ nsọ na-anụ Igbo ịnụnụghị otu Igbo ihe niile ahụ ka ikpeazụ na ka nchịkọta ya ka nchịkọta ya akwụkwọ so otu a ndị ọzọ awụzie ndị ụlọ akwụkwọ ahụ ha bịana ekwesịrị iji Igbo kụzie nkụzi site na ọta akara ruo na yunivasiti mana anyị mụ na gị enweghị ike ime ụdị iwu a ndị ga-eme iwu a hụkwa na emere ewu ndị na-achị ọchịchị
ọ na-ede na-achị ọchịchị apụtaghị mee iwu ndị a ọ gaghị awụ ọkụ ọgwa na obodo ọbụla mpaghara ọbụla abịaghachie onwe ha na Naịjirịa ihe anyị nakwa ekwuru ejikwa m n'aka na ọ ga-enwe isi. Ndewo nke Chineke ọ dị ka ya arapụziri gị sọ gị ya bụ okwu mana mba ị ga-anataba ka mmadụ onye ọzọ ga-etinyela anyị n'okwu. Nwada Amarachi ịma na m ga-achọ ka isikwa n'ebe onye nke Chineke nọ wee kwụsịrị wee bidokwa mana m ga-achọ ka itinyegasị ọnụ na ajụjụ ụfọdụ ndị mmadụ zitegasịrị. O nwere onye Vincent Ogbonna na-ajụ ihe kpatara na ọtụtụ ndị nne na nna anaghị ekwe ụmụ ha na-asụ ya bụ asụsụ Igbo amụtafa a na-achọ ka ha na-asụ nnọọ ya bụ bekee na-asụsụ eke ka ọ wee bụ na ezinụlọ ya bụ ejesi ọgwụ. Ọjụkwa gịnị kpatara na ọnọdụ gịnị kpatara na ọ na-abụ onye sụọ Igbo n'ụlọ akwụkwọ dị n'ala Igbo erie ya iwu ya erie ya nra enwekasị na ya atụ na naira 10 ma ọ bụ ịmagofu ata ya afụfụ na ọ sụrụ Igbo. Nke a bụkwa n'ụlọ akwụkwọ dịgasị n'ala Igbo wee na-agbazigharị ka esi akwalite ya bụ asụsụ Igbo. Vincent ka na-ajụkwa gịnị bụ oke na ọlụ edere ndị nne na nna iji wee kwalite ya bụ asụsụ Igbo. Echeta na ebe ị ga-esi wee zaba ya bụ ajụjụ bụ ndị iche na ọ kacha dị n'aka ịkwalite asụsụ Igbo ọ na ezinụlọ ka ndị ụka ka ọ n'ụlọ akwụkwọ wee zazi ihe ndị adalụ biko gbapịa ọsọ nwaanyị nwa. Ekele m gị Adịde, ndị Igbo ekelekwa m unu. Dịka isi kwuo aga m ebido na kedu ndị ọ dịrị ị na-akwalite asụsụ. O nwere ka o si dị ma ọ gbara m yarị na a na-abịa na-ekwu asụsụ olu nne dịka ndị bekee si kpọọ ya mother tongue ekwu maọbụ ndị ụka ka ọ bụ ndị nka. O nwere ka o si gbaa m yarị maka na ọ bụrụ na anyị ga-agwa onwe anyị eziokwu kedu ka ị ga-esi bido sịba asụsụ gị dịka onye nne ma ọ dịka onye nna? Ọ bụ ndị gọọmenti ka ọ dịrị ka ọ bụ ndị ụlọ akwụkwọ ka ọ dịrị ka ọ bụ ndị nke one ka ọ dịrị ka ụmụ gị wee na-asụ asụsụ gị? Ọ bụkwa ihe ihere nyere ndị Igbo na anyị na-ajụdo ya bụ ụdịrị ajụjụ ndị ọ dịrị ịkwalite asụsụ nke anyị dịka ndị Igbo. Aga m asị na ọ bụ ezigbote ihe ihere. Onye ọbụla bụ onye Igbo na-ajụ ajụjụ ahụ jụọrụ onwe ya kedu ndị ọ ga-adịrị ị ga-asị ihere megbukwa gị. Ihe ndị kwuru ya bụ na mgbọrọgwụ asụsụ bụ n'aka ezinụlọ ka ọ dị. Ndị bekee sụrụ ya sị na foundation. Ọ bụrụ na ndị nne na nna ndị ọgbara ọhụrụ nke kịta nya efuo na pii na ọrụ dịịrị ha, anyị ekwesịghị na-ajụ ụdịrị ajụjụ a kedu ndị ọ dịịrị ịkụziri asụsụ nke gị maka na o nwere ka ọ dị na ị ga na-ajụ ajụjụ na ọ bụrụ na ịrụ ọrụ nke gị ahụ tupu nwatakịrị ga-ebidogo pụwa n'iro na-aga akwụkwọ ma ọ na-aga ụka ma ọ na-aga ebe niile o kwesịrị ibidogo na-anụ asụsụ ahụ ị na-asụrụ ya dịka onye nne dịka onye nna, ọkacha ndị nne. Maka na ma ya gwa ya nwaanyị eziokwu ma ya gwaghị nwaanyị eziokwu ndị nne kịta anyị efuo narị n'ọrụ dịla anyị. Ndị nne ọgbara ọfụrụ ọchakọmaka onye ọbụla mụrụ nwa asụsụ mgbọ nwatakịrị na-amụta kịta bụ mommy na daddy na fine, how are you? Fine. Mgbe ahụ ị na-enye nwa gị ara kedu ihe ị na-asụrụ ya? Ọ bụrụ na nwatakịrị bebe akwa dịka onye nne Igbo kedu ka ị si eme ka nwa gị kwụsị ibe akwa? Ị na-agụrụ ya egwu akụkọ iho ndị nne na nna nke gị gụrụ gị iji wee mụta dịka onye okenye? Ị na-agụrụ ya onye tiri nwa na-ebe akwa, egwu etiri nwa na-ebe akwa? Ị na-agụrụ ya ụdịdị asụ a ka ị na-atinyere ya katun ebe ọ ga na-amụta Tom and Jerry? Kịta bụ nwatakịrị ibe akwa evuru asambodo fon vunye ozugbo ka ọ ghara ibezi akwa. Onwughị ozi onye nne nna ahụ kịta na-agụrụ nwa ya egwu akụkọ iho. Ọ bụrụ na ọ ga-agụ nwere ka ozuo ezo maka na o nwere ka ọ gụọ ya ndị Igbo ndị okenye achụwakwa ya ọchị. Ya bụ na ndị Igbo na-ajụ kedu ihe mere o ji dị ka onwe anyị n'anya. Ịhụgo ọ bụrụ na anyị hụ anyị anyị Igbo eri ihe eji ajụrụ m ya bụ ajụjụ Igbo asụsụ Igbo ka m ji mana mgbe m na-ebido ndị Igbo bụ ndị ji ọnụ ha ji Igbo eme, ndị Igbo bụ ndị ji ọnụ ha wee na-asị m dịka onye Igbo gụrụ akwụkwọ gụsịa mahadum
mahadum gụọ masters i wee sị nọọ nzu ịchọrọ izu na mụbụ nwaada Igbo ji asụsụ Igbo wee na-emepụta ihe na-enye m nri ndị Igbo wee sị nọọ nzuzu ka m na-ezuzu ya bụ ndị Igbo anyị akụghị onwe anyị n'anya ọ bụ na ekwube ebe o si kali maka na ekwube okwu ahịa mgbe a nụchara ahịa wee gbafusịa ndị Igbo achọghọ ka ha na-asụ Igbo ka ghara ịma na Igbo onye Igbo anyị mara anya bụ ihe emego mana kedu maka kịta mgbe a nụrụ ahịa ahụ amụbero m mana amụnyere m n'ezinụlọ ebe nne na nna m ji asụsụ anyị wee kpọrọ ihe wee na-asụrụ m asụsụ anyị amụrụ m n'ugwu Hausa m wee too n'ugwu Hausa wee na-asụ asụsụ nne na nna m tupu m amụwa asụsụ Hausa tupu m asụwa asụsụ Bekee ana m asụkọta ha atọ mana o mefọ na agaghị m asụ asụsụ nke m dịka onye Igbo n'agbanyeghị ebe a nọ wee mụ m mana ị ga-ahụ onye Igbo bi n'Enugu steeti onye Igbo bụ n'ime Nsụka ma ọ n'ime Nkanụ taa ọ mụọ nwa ya bi n'ime Nkanụ ma ọ n'ime Nsụka anaghị asụ asụsụ ya a na-asụ Bekee nwa na-asụ ịnụkwa n'ebe a na-asụ ya ị na-achọ imechi ntị maka na anyị ga-ejikọta ha ncha wee gwakọsịa ya isi ị ga-afụ nne na nna ga n'ụba akwụkwọ mana ọ ga na-eshi ọnwụ na ọ ga-asụnata nwa ya Bekee asụsụ ya bụ nne na nna ahụ aha gị nwa gị ga na-aza Okechukwu ịkwụdokwa aha kedu aha anyị na-enye ụmụaka anyị taa Chelsea nke ọzọ onweghị onye na-eze aha asụsụ Igbo maka na asụsụ Igbo dụtụ Igbotik ma ọ bụrụ ihe ụkọchukwu kwuru ọ dị Igbotik ya bụ anyị gwakena onwe anyị eziokwu ndị Igbo kwesịrị ibido wee na-eme ihele na anyị na-ajụ onwe anyị ajụjụ onye ka ọ dịrị ịsụ asụsụ ịkụziri ụmụaka maọbụ ịkwalite asụsụ anyị ihe na-emegbukwa anyị onye ibido n'ezinụlọ gị wee sụba asụsụ gị i wee sizie ndị ọchịchị ọ bụrụ na akwụzie ka anyị si wee jide ka ndị Igbo ndị ọchịchị wee bidozie wee na-etinye iwu ga na-akwalitekwa ya bụ asụsụ etinyezi ya bụ iwu ndị ụlọ akwụkwọ wee mili ya bụ iwu ahụ wee na-asụkwala anya bụ asụsụ ifu ụlọ ụka na ndị eze ndị ọzọ a na-asụkwa ya bụ asụsụ ya bụ ndị Igbo ka anyị bido kene wee kwube eziokwu dịrị anyị dịka ndị Igbo ọ bụrụ na anyị kwube ya bụ eziokwu oge nyela anyị aka anyị amara ka anyị si agwọ ya bụ ọrịa ji anyị aka maka na ọ bụrụ na ya agwaghị onwe anyị eziokwu mgbe ọbụla anyị ga na-ekwu ofu mkpụrụ okwu asụsụ anyị kedu ndị ọ dịrị kedu ndị ọ dịrọ mgbe ọbụla afọ niile ya na-ekwu ya ihe na-eme wee na-eme ndị nne na nna onye nne ọbụla na-ege m ntị o kwesịrị ka a na-ajụ ya nwa gị ji n'aka nwa gị nọ n'akụkụ gị nwa gị na-eto na be gị ọ na-asụ asụsụ gị ọ bụrụ na anaghị asụ asụsụ gị dịka onye nne ana onye nna bụ ndị Igbo o kwesịrị na ị ga-etukwula ana wee jụọ onwe gị ajụjụ okwu agwụ daalụchi nne Nwada Amarachi ị na ha adọgasị ya bụ okwu ọ dịka gasị na nke a banyesi gị na mmụọ n'ime mmụọ na eziokwu ma gwasịa ndị ụka mana biko Maazị David ị nọzikwa ya maka na anyị ga-esi n'ebe nọpụtaba anyị ga-esi n'ebe nọpụtaba ọ bụ na ihe ṅalụ ntị na ogologo mgbe anyị na fem ya bụ mkparịta ụka efu na ọ dị ka ya sị na ya bụ asụsụ na-emebe anyị ifele ọ na-abụ anyị pụrụ anya n'ilo nwee ka anyị si fuo onwe anyị chọọ ka anyị sịbagoro Bekee mana ndị ofe mmanụ na ndị ugwu na-agba ha furu onwe fa akwụbe okwu n'asụsụ be ha ozugbo anyị nwa kedu ihe ọ ji dị ka ya sị na efere ka ọ na-eme anyị ihe anwa ọsọ anyị gụbadara na akwụkwọ ka ọsọ anyị tiwa slate ọ bụ nnọọ anyị nwa gụchaa tiwazia slate n'ọsọsọ ndị mpaghara Igbo bụ ihe mere o ji adị emebe anyị fele ka gịnị kedu ihe a ga-akpọ ya bụ ọnọdụ ọzọkwa bụ ị na-aza nke ahụ maka ị ga-achịkọta okwu gị ọnụ ị na-agwazi anyị kedu ya bụ asụsụ Igbo nwere ike inye aka na ọganiru obodo kachasị mpaghara ndịda ọwụwa anyanwụ abụọ n'Igbo nnọọ ndewo onye nchịkọta okwu ajụjụ ị jụrụ ọ bụkwa ile anya ihe onye ụkọchukwu kwurula mbụ si ihe kpatara otu anyị si dị ugbu a wụ maka asụsụ Bekee ewebatara na ịkụzi ndị mmadụ n'ala Igbo na Naịjirịa mgbe ndị Bekee bịara na-achị agha n'obodo a mgbe e wetara ya dịka esi kwukwa onye sụrụ asụsụ Igbo asị na ọ sụrụ vernacular akọwa ya ihe ọ erie ya iwu na ọ dara iwu ihe a niile mechakwara ka ọ dịrịkwa ka Igbo ga na-eme anyị ifere kama ịgala ihu
ịkwalitekwa asụsụ Igbo ọ ga-emekwa ka anyị mara onwe anyị nwere ịhụnanya ebe anyị niile nọ. Gị na nwanne gị nọdụ gị na ya ịgbarala ọwa onye Igbo gị na ya na-asụkọta unu na-asụ asụsụ ka ọ na-aghọta ya na gị na onwe ga na-aghọta ya. Ihe ọ gakwa emekwa ka udo dị, ka ịhụnanya dị, ka ọganihu dị n'ebe ndị Igbo nọ. Anyị chịkọta okwu na-akara onwe anyị n'asụsụ anyị, anyị ga-ahụkwa na anyị na-emekọta ihe dịka ndị Igbo. Anyị ga-enwe ike ịkpakọtazi ya ọnụ, dozie ya ka ọ gaa nke ọma, ka ihe anyị na-eme ka o wee gaa siriri werere, mekwa ka ndị ọzọ hụkwa na anyị dị n'otu, nwekwara ịfụnanya ebe nwanne na nwanne nọ. A na-asị na ndị Igbo na-asị na igwe bụ ike. So anyị jikọta okwu, jikọta ọnụ ka ndị Igbo na-emekọrịta, na-aṅụrị, na-adara ibe ya. Anyị ga-ahụkwa na anyị na-asụ asụsụ Igbo, ọ ga-emekwa ka ọganihu dị n'ala Igbo, mekwa ka mmemme ndị Igbo, efu ndị Igbo, otu ndị Igbo si akpa agwa, otu ndị Igbo si eme ihe, ka ụmụaka na-aghọtakwa ya, were ya na-agakwa n'ihu, na-agba mbọkwa ka ha na onwe ha sokwara ndị nne na nna na-eme otu ekwesị ka eme dịka ndị wụ nwa afọ ndị Igbo. Ndewo. Ndewo. Ebe nnokwu ga nke ebe ịchafụ otu o si daba adaba. Nwada Adeline, ịma na anyị ga-abịa n'ebe ị nọ. Unu na-anwakọ na BBC Igbo, mgba na-ewenere unu aka oge niile mbịa n'ebe ị nọ, mana ihe na-achọ isi bụ ka ịkaba arụ zakenela anyị ajụ ụfọdụ ndị mmadụ jụgasịla anyị, ka itinyesi ọnụ na ya bụ ajụjụ, ịzasizie ya ka anyị ma ka anyị si achịkọta n'ihi oge. Ifuru o nwere ajụjụ Vincent Ogbonna jụgasịrị, agụpụtabugo m ya mana m ga-agụpụtakwa ya ọzọ. Ihe kpatara na otu ndị nne na nna anaghị ekwe ka ụmụ ha na-asụ ya bụ asụsụ Igbo. Gịnị kpatakwara na ọ na-abụ onye sụọ ya bụ Igbo n'ụlọ akwụkwọ ata ya afụ ma adasị na ọdaga iwu, gịnị mere na ọ ga-eji wee sụọ Igbo? Gịnị bụkwa na oke na ọrụ dịrị nne na nna na-ekwa iji wee kwalite ya bụ asụsụ Igbo na ezinụlọ? Nke a bụ ajụjụ si n'ebe Vincent Ogbonna si na wee bịa. Olisaemeka Ojukwu jụkwara, kedu ihe kpatara na otu ndị Igbo amaghị mkpụrụ edemede Igbo ede, ya na o nwere ọzọ ịma ade abechede n'Igbo ncha ncha? Biko Adeline, ị ga na-eme bụ ị na-achịkọta na nkeji na-abụ inwe ike tinyegasị ọnụ n'okwu na ajụjụ ndị a. Nwa nka mgbapụ ọsọ. Nke mbụ, ihe mere nne na nna anaghị eme ka ụmụ ha asụ asụsụ Igbo. Ụfọdụ anyị wụ nne na nna ugbu a, ụfọdụ ndị anyị amaghị asụ asụsụ Igbo aha Igbo, mana obi anyị adịla mba. Ama m na adarakwala mba, biko ama m na Amancha, ama m na ihe a na-ewute gị, mana anyị nwa na-ahụ ya kwamgbe anyị na-ahụ ya kwa ụbọchị kwa ụbọchị. Ihe m na-agwa ndị mụ na ha na-arụ ọrụ bụ gịnị? Anyị wụ ndị ọrụ ugbo ihe gbasara asụsụ Igbo, anyị ga na-eme ya. Ahụla m ndị anyị kpọtara ka ha bịara ọrụ anyị ọrụ na BBC Igbo, ha ma ọrụ ihe gbasara nta akụkọ, mana ha amaghị asụcha Igbo ọfụma. Mana lee, o ruru ọnwa 6 ha batara BBC Igbo na-asụpụ asụsụ Igbo ọfụma. Ya bụ na gịnị? Mmadụ tinye obi ya na ihe gbasara ịsụ asụsụ Igbo maọbụ ịgụ asụsụ Igbo, ọ ga-enweta ya. Nne na nna, biko ọ bụrụ na ị maghị asụ asụsụ Igbo, ọ dị mma ka anyị laghachi n'azụ jee na-agụ akwụkwọ ihe gbasara ndị Igbo. Ị na-agụ ya, na-anụ ya, na-asụ ya, ọ ga na-aka otu isha eme ya mbụ, asụ ya mbụ mma. Ihe ndị mmadụ na-agwa onwe ha na enweghị ihe a ga-erite ya asị ashị. Ihe m agụrụ m BBC, agụrụ m BA Igbo, gụọ Mass Communication. Tupu m rụọ ọrụ na BBC, arụọla m n'ọtụtụ ebe. Mgbe ọla m nọ ebe ọla m nọ, ha na-asị biko bịa tapịara anyị Igbo a, bịa tapịara anyị asụsụ Bekee a na Igbo maọbụ asụsụ Yoruba na Igbo. Ha na-achọ ndị ga-atapịara ha. Mụnwa ọtụtụ ndị mmadụ arụọ n'ọrụ n'ihi gịnị? N'ihi asụsụ Igbo. Elelila asụsụ Igbo, ejila anya ihe nkịtị lee asụsụ Igbo. Ọ ebe ọ si ebido, n'ihi na ndị mmadụ na-agba ọsọ ahịa si na m ga-achọ ihe ụmụ m ga-eri, asụsụ Igbo ga-enye m ihe m ga-eri. Asụsụ Igbo ga-enye gị ihe ị ga-eri ọ bụrụ na itinye ebe ahụ, ọ bụrụ na itinye ihe gbasara uche gị na ahịa gị na ihe niile gbasara n'asụsụ Igbo, ọ ga-aga n'ihu. Ka nke mbụ. Onye ọzọ sị na eleghị ajụjụ nke ọzọ ahụ.
na onye ahụ si ndị na-amaghị ede edemede Igbo. Ihe kpatara na ndị mmadụ amarozi ede ya bụ edemede Igbo. Ọ na-adị akụzizi ya n'ụlọ akwụkwọ ka ọ gịnị? Na ebe m gara ụlọ akwụkwọ ndị m gara na Lagos ebe a enwe onye kụziri m Igbo. Ọ mgbe m bara University of Lagos mgbe mbụ m jiri hụ Igbo. In fact ndị mụ na ha nọ na klaasị na-akpọ ma papa sị ya bụ Igbo onye ha na-akpọ m. Mana mgbe anyị mechara enwere m 2-1 n'Igbo ahụ ndị mmadụ na-agbara ọsọ. N'ihi ahụ ndị mmadụ enye m ọrụ ọsịsọ nweta ọrụ ọsịsọ. Ya bụ na itinye uchu n'ihe gbasara Igbo ị ga-amụta ya. Jee chọọ akwụkwọ. Enwere ọtụtụ ihe Amarachi wepụtara. Enwere ọtụtụ ihe Center for Memories wepụtara. Enwere ọtụtụ ihe BBC Igbo wepụtara ma ọ bụ akụkọ ifo Amarachi kwuru maka ya iji egwu agụgọ nwa gị. Anyị nwere ụdị ihe ahụ nke ukwuu. Ya bụ na ịchọ asụsụ Igbo ị ga-ahụ ya. Otu anyị si achọ asụsụ German na French, chọọkwa asụsụ Igbo otu ahụ ị ga-ahụ. Daalụ biko. Ihe mee bụ na anyị ga-enyekwa n'ohere ka ndị niile sonyere anyị na ya bụ emume nke taata ka anyị malụ ihe ndị ha chọrọ itinyela anyị n'okwu. Ọtụtụ ndị mmadụ chọrọ isonye ekwuo ihe dị iche iche. Biko ọ bụrụ na ị nwere mmasị itinyere anyị n'okwu ka Michael na-ewere aka elu. Michael were aka elu ka anyị nabata Kenny aka anyị malụ ihe ọ nwere ịgwa anyị. Ifeọma ngwa mee Michael ka onwe ike tiri kwuo. Michael nọ ya ngwa. You can talk, Michael. Maazị Michael. Ebiko onwe onye ọzọ Anịbọọgụ ị nọ nso? Anịbọọgụ Chidebere. Ngwanụ Anịbọọgụ tinyela ya ọnụ n'okwu ozugbo. Ọ bụ na ịdịrọ nkwadobe, Olisaemeka Ojukwu, ị nwere ife ị ga-agwa anyị gaa n'iru ozugbo. Okay, good evening. No, Olisaemeka ka anyị na n'onu ya. Ngwa gaa n'iru. Na-ekene unu maka nzukọ anụwa gbasara asụsụ dị oke mkpa. Ọ bụ ihe ndị Igbo niile kwesịrị ige ntị. Onye ọbụla anụkwa malụ ebe asụsụ anyị si eri mperi. Aka ajụ gbasara mkpụrụ edemede Igbo maka ụfọdụ n'ime afta ka akụzisi na sekọndịrị enwezi onye ma asụ. Akụzisia sekọndịrị baa yunivesiti nke aha aga maka n'ihi na ada asị ya kwa ụbọchị. Like anyị nwa na-alụ ọrụ n'ụlọ ọrụ gasị ịya afọ onye isi ga-abụrụ onye Igbo iji ikene ya esi ya isuba na bekee sụọ na bekee, mana ihe afọ onye ugwu ha na-alụkọkwa n'arụ ọrụ na the same n'ofu ebe. A na-alụkọ n'ọrụ ọrụ ofu ebe ha chi ịkpakọrịta nkata ha ejila asụbe ha. Onye nwe ụfọdụ n'ime anyị oge ụfọdụ asị na ndị mgbago n'oge ọbụla ha na-asụ asụbe ha. Ịghọtaghị ihe m na-ekwu. So ihe a bụ na asụsụ anyị ada asụ ya kwa ụbọchị. Anyị na-asụ anyị asụbakwa bekee. So onye na-ekwu na asụsụ anyị onye fụ nwanne ya sụọla ya asụsụ Igbo. Onye fụ nwanne ebe onye Igbo ya sụọla ya asụ Igbo. Onye fụkwana onye ma asụ Igbo ya sụọla ya asụ Igbo ma ọ bụ onye Igbo ma ọ bụla onye Igbo. So ọ bụrụ na onye a na-aghọta sụọla ya asụsụ na-asụ bụ ihe a na-asụ kwa ụbọchị. Ọ bụrụ nke ya fa sụọ n'otu. Daalụ Olisaemeka n'isonyere anyị. Anịbọọgụ ịdịgo njikere? Adị m njikere. Ihe m chọrọ itinye n'ihe a bụ n'ịma na mmiri a bido n'isi wee gbalụọ. Na malite n'oge nwata pe mpe na ndị nne na nna ọtụtụ n'ime ha bụ bekee ka ha na-asụ dịka nnukwu ọtụtụ n'ime ndị kwuru okwu tinyere. Ọkachasị nna anyị na Germany.
na ihe nche itinye bụ ka a na-agwa ndị nne na nna na-ekụziri ha ka ha bido n'oge ụmụntakịrị ka pere mpe wee na-akụnye ha mkpụrụ Igbo n'ime, maka na ama m n'oge mpe mpe oge nọ praịmarị skuul ana m eji Igbo kọmpetishọn, mana oge m bịa bido baa sekọndịrị skuul ebido na ịsụọ Igbo ịda nra Igbo si etu ọnwụwa na ndụ m wee ruo mgbe m nwere onwe m oge m pụta sekọndịrị skuul. So ka a na-agwa ụlọ akwụkwọ dị iche iche malite na nne na nna, bikos na-ekụzizala ụmụazị n'ụlọ akwụkwọ ha nakwa n'ụlọ nne na nna ha emekwa n'ụlọ enekwa skuul ndị skuul emekwa nke ha, ka a gbaa ma ndị nne na nna ma ụlọ akwụkwọ dị iche iche ume ha na-etinyegodu bekee ka ha gbaa mbọ fụ na Igbo asụsụ Igbo anyị dị ya Igbo ele nwụnarụ anyị ọnwụnarụ anyị nnukwu nsogbu ka ọ bụkwa n'ebe anyị nọ maka ndị na-eso anyị n'azụ. Daalụ Chidebere. Ọkwa nchịkọta ka anyị nọzi ife a oge na-emegidezi anyị, amara m oge a gbakazikwa ọsọ ka anyị chịkọta na anyị anwụgokọ nke tata, mana ebe nke bụ obucha nje bụ ihe gbasara asụsụ Igbo n'ụlọ akwụkwọ ada nra asụlọ nwatakịrị kwuo ego enye ya ntaramahụhụ n'ụdị dị iche iche. A sị na otu onye ka a ga-esi wee kwụsịzi nke a, maka na ndị nwesị ụlọ akwụkwọ a sokwo na-akwado ya bụ ife. Amarozi m mana ha chọzi iji aka ha gụnyụọ ya bụ asụsụ ka ọ nwụnyụọ anya ka ọ kenezi. Mana echọrọ m ijigoro ohere a wee kenee mmadụ niile sonyela anyị tata n'oge emume ncheta asụsụ Igbo, maka na njirimara Igbo bụ asụsụ ha. Mana ọ dị m ka ọ nafezie n'aka Maazị Uchenna. Maazị Uchenna, ị na-amụ n'imi ọdị oge kedu ịma na ihe a na-eme ihe ọ na-atọ ụtọ, ị ga-ama mgbe ị ga na-amụ ọnụ gị ga-ahụzi ọchị ihe mere ọ tọrọ m ụtọ nke ukwuu. N'aha ndị Center for Memories ncheta ndị Igbo, ana m ekene mmadụ niile ndị sonyere anyị dịka ndị participants sonyere anyị. Ana m ekele ha si kemgbe enwe ndị bidoro sonye anyị mgbe n'orube elekere nke 5 nke mgbede, ha nọgidere ugbu a. Na-ekelekwenụ Adịide onye nke chịkọtara anyị okwu hazie ihe niile ọga nke ọma. Anyị na-ekele ndị panelist ndị niile so tinye ọnụ n'okwu a, Nwada Adeline onye nke BBC Igbo, ihe unu na-eme na-atọ anyị ụtọ. Ikwekwa na ihe ndị Center for Memories na-eme na-atọkwa n'ụtọ. Anyị mechaa mmemme a gwara gị na anyị ga-edu n'ọkpa ka anyị ga-esi nwee ike chịkọta aka ọnụ na-arụkọta ka enwee ike na-ebuli asụsụ Igbo. Na-ekene Maazị David Ụkagụ. Maazị David, echetara m jụọ gị ka ekwena aha Igbo gị. Aha Igbo nwa Okechukwu, ndewo. Maazị Okechukwu Ụkagụ, nke ahụ kacha n'ụtọ. Nwada Amarachi, ahụ m otuto isi ewute gị n'obi. Ewela iwe, ọ nwayọọ nwayọọ. Enwere ọtụtụ ihe ndị anyị kwadoro na Center for Memories anyị niile ga-etinye aka na ya. Obi dị m ụtọ na n'agbanyeghị otu ihe si dị, anyị na-asị ka ị nabatakwa ekene anyị site n'aka ndị Center for Memories maka ọnwụ nke papa gị, ka mkpụrụ obi ezu ike na ndokwa. Obi dị anyị mma na n'agbanyeghị na iji ọsịsị na ihe iruju na-apụta ikwetere sonye na ihe a na-eme n'ụbọchị taa. Mgbe ọbụla akpọtụkwa gị ka ị nwekwa ike zaa anyị otu isi zaa anyị n'ụbọchị taa. Ụkọchukwu ọkammụta Chidi Unegbu, ọ enyi m nwoke kemgbe otego, ma kpọtụrụ ya sị adịkwa ihe anyị na-eme, ọ sị na ihe a na ọ dị mana ọ ga-esonye na ya. O gosikwa na anyị na n'eziokwu na ọ ọkammụta. Ndewo. Na-ekenekwe ndị otu Center for Memories ndị mụ na ha na-arụkọ, ndị nyere aka hụ na ahazi. Na-ekene ndị Board of Directors ndị kwadoro na anyị ga-eme mmemme a n'ụbọchị taa. Na-ekene ndị niile dị iche iche ndị Igbo na ndị ihe anyị na-eme na Center for Memories na-amasị na-akwado anyị n'ụzọ dị iche iche. Anyị na-asị ka Chineke na-aga n'ihu na-agọzi anyị niile, na-ekwu na ọ ga-adịrị anyị niile mma. Enwere ihe anyị kwesịrị itinye iji bido ihe a.
ọja nke ofu enyi anyị nwoke maazị Ndubuisi Felix fụrụ, mana ịma na ihe igwe bekee ihe ọzọ ọhụrụ a ma ụfọdụ otu isi kwado ya uche otu si aza gị anyị ga-ejizi nke ahụ chịkọta ihe niile anyị na-eme n'ụbọchị taa ọnụ ka ọ bụ nke bụ na ọ na nkwuchi okwu a gị nọrọ agbanyekwara ihe igwe iji esonye ekwu okwu ka ị nụrụ ọja ahụ kwana ka ji kpọlite mmụọ na nke ndị mmadụ na nke ndị mmụọ ka ha nụkwa na ihe a na-eme na ihe gbasara Igbo, anyị nweta nkwado nke ndị mmadụ, nwetakwa nkwado nke nna nna anyị ha, ka asụsụ Igbo na-aga n'ihu, ka anyị niile nwee ike tinyekọ ọnụ si olu m efula, maka na olu anyị agaghị efu, nke anyị ga-adịrị anyị. Udo dịrị unu. dịrịkwara gị ise. Gere ihe dịrị bụ onye ọbụla ga-etinye aka n'ọrụ a, onye ọbụla gbakọ arụ ka a na-akwalite ya bụ asụsụ Igbo ebe ọbụla ị nọ, inyela aka nke ya ekweghị m ị na-eme otu ọbụla anyị ga-esi wee na-adọnyere onye ọbụla okwu enwee ike na-akwalite ya bụ asụsụ Igbo. Ọ na ahụ ya ọja. Ya. Okay. Ndewonu. Otu a ka ọ ga-atọ ha anyị n'ọnụ n'ụbọchị taa. Anyị na-asị ka ọ dịrị anyị niile mma. Daalụnụ. Daalụ. Ndewo. Jisie n'ike na CFM. Ekelekwa m unu. No. Temenụ. Chica,